People's Club of Nigeria International anyị nọ n'isi mmiri adatata People's Club of Nigeria Worldwide onye ọmata Chukwu ebido egwu ya Ọdịofele ka mba oyo amala anebu People's Club dị ka ukwu azịza mana ukwu azịza ekwe mgbajinu People's Club bụ enyi maka na adachi enyi achọ n'ọfịanụ ndị ọma isi mmiri ka na-ejenu People's Club nọ n'isi mmiri adatata onye na-amara ebe mmiri si bido n'enu onwe ka ọ mara ebe ọ nọ kwụsịnụ People's Club nọ n'isi mmiri ebe vasibedeganụ People's Club bụ nwa totokulunu onye kpasị akwa ya kpaa ọgbasi odebelu nwanụ nye ka njikwa onye bụ okwu isi mmiri adatata idenye adakọ n'ebe ọ na-adọ maka n'ebe ọ na-adị ka ọ na-adọ mụ bụ onye ọmata Chukwu Nnamani nnụnụ Chukwu bi n'ọzala onye ndị mozi na-agwa okwu People's Club amaka ewije ozulumbọnụ People's Club amaka badukwu ukwaziza ekwe mgbaji ogiliga walụba na nwa ka enwebe anwụlio ogiliga enwebe anwụlio People's Club bụ enyi maka na adachi enyi achọ n'ọfịanụ mụ bụ onye ọmata Chukwu Nnamani wee wele egwu a wee na-ekene ndị People's Club niile home and abroad wele egwu m wee na-ekene ezinu ndị PCNI Leadership Co-Group LCG New York City branch ndị ọma eji aga mba People's Club ndị ọma ogiliga walụba na nwa ọkasị akasị owija
Club Home and Abroad maka nọ ndị nọ n'ụlọ nọchitelu ndị pụrụ apụ n'ama ma nọ ndị pụrụ apụ na bapụchitelu ndị nọ n'ụlọ ọbasie ebido mụ n'isi wee jebe ije mụ na-eje n'ụwa isi bụ isi mmiri adatata amala so ya eyobegwuo onye ọmata Chukwu na-egwu okwu nnụnụ Chukwu bi n'ọzala onye ndị mozi na-agwa okwu isi nụlụ egwu ya emeghali ma ntị nụlụ egwu ya ekwe n'isi anyị ekenezianụ High Chief Sir Dr. Joe Ilonze, National and International President, People's Club of Nigeria, International Home and Abroad. Ezugonna mana ọ bụ ntọna n'ukwu unu ka anyị na-eso ma ngị lụba ọlụ Chukwu site n'ụwa gị lụbanụ maka na onye ifie na-ewe ọra iwe alụ ka o ji aga n'ụwa maka ife ọma niile enu Jizọs Kraịst mene n'ụwa emesi kpogbu onye n'obe bụ onye asọ mmiri ọ bụrụzie mmadụ nkịtị dike ege n'ife ọnụ na-ekwu ma nke nọdụ n'oche eze Chukwu debere inu ọ bụ mụ bụ onye ọmata Chukwu nna onye kwegodịla ịbịa mmanụ Petro People's Club onye ọma biko bilinu igwe ọha zuru nye His Royal Majesty Igwe Charles Ezudogwu igwe ọha zuru nye Igwe 1 of Ichida Patron People's Club of Nigeria, National and International. Atakata Bwabata Patron Sir Chief Charles Adimora Atakata Bwa Ibu Chinyelugo Petro na Ijemonu n'ezigbo dozi akwa nwanyị ọma Iyom Sisi Adimora nwanyị ọma Electric ọkụ oyibo unu nọkwa ya People's Club nwefunu Patron Dr. Nze Ifeanyi Imam Mago Edenimo Inede n'olu n'ede n'Igbo Ọgaranya bala akụ na gbogbo Oyi bụ Petron People's Club of Nigeria International Philadelphia Branch Odogwu nwoke nwere obiọma anyị ji ya gala ngala nya na-ezigbo dozi akụ ya Petroness bịa kenugeze n'ịdị mma Stainless ugeze lolo Petroness Lolo Dr. Victoria Chinwe Mmago ugeze nwanyị ọma Oyi bụ Petroness People's Club of Nigeria International Philadelphia Branch Osodiemagu ugeze nwanyị ọma Amalicha nwanyị obi dị ọcha Stainless Lolo onye ọmata Chukwu ekene unu Ayo amala asị na ijele na mmọnwụ ọzọ ada agba na mmanụ
People's Club Bijele Omekantinu People's Club Biafumanya Omekantinu Chief Sir Dr. Eze Gozieze Akunwafo Akunwafo of Oba Omekantinu People's Club Founding Chairman Emeritus Nyande Ezigbo Dozie Akwa Founding First Lady Emeritus Lady Uche Odogwueze Anyanwụ ụtụtụ nwanyị ọma Odibeze PCNI Philadelphia Branch ma na-ekwu ọgaranya ka ọ bụrụ ọgaranya na-eli egi onye nwe obi akwụle onye gaghị na-ekwu Bọ́ọ̀nì àkùnpáwá isi afọ ụgbọbọ okwu ọba tún mú ogbenye elibe ife o ọ na-bụ ọgbata ọrụ ekebenu Sir Dr. Ugo Oli Aṅụsọnwụ àkùnpáwá abụ nwa isi afụrụkwa ogbu ọgaranya na-eli ife ya obi abụli asọsọ anwụlenu Action Chairman Emeritus People's Club of Nigeria Philadelphia Branch ezigbo odozi akwa nwanyị ọma Lady Catherine Aṅụsọnwụ Koko bọta nwanyị ọma nwanyị afọ gba breki obi ụtọ dị ya ọya balụno Ugejeje mba ya Chief Sapoli Uba Ugejeje mba n'isi ọbọ mmiri onumekene yo Chief Sapoli Uba Ugejeje mba n'isi ọbọ mmiri Member of Eze Cabinet Ogbomili Imo State Chairman Emeritus People's Club of Nigeria Prison Branch n'ezigbo odozi akwa nwanyị ọma Lolo Lady Priska Uba Amalicha nwanyị of Ogbomili First Lady Emeritus Preston Branch Oya dịlị unu na mmanụ Nene onye njem ọnụ n'ọbata Chief Sir Godfrey Ajoko Chief Sir Godfrey Ajoko Chairman People's Club of Nigeria International New York City Branch Ọdụmụ bulago ọgwụ ibi dịka aka naanị ọ ịba akwa akwụlụ maka na ikuku bugharịsị igwu nkwụ ọkpụrụkwa ebe ọ gụrụ ọmụ bụ nnụnụ Chukwu bi n'ọzara nnukwu mmadụ eji ama atụ anyanwụ ụtụtụ na New York oke nwa afọ ọrata Owerri nwa Chukwu gọziri agọzinu na ezigbo oliakwa bụ Lolo Julie Ajoko First Lady People's Club of Nigeria New York Branch Odibeze nwanyị ọma ọya balụno
ka anyị na-ewelu ya nwayọọ nwayọọ ngwa na anyị mekọta anyị ayọlịa na egwu amaso ihe nye bụ egwu semaso ihe nye bụ egwu ilumo asụma ukwumo ngwema People's Club ụma brọd onye ọma ekene soye yobe onye ayọ hasa egwu ọgaranya Chief Francis Owo Ọzọmkpụ Chief Francis Owo Ọzọmkpụ Akụjuba n'Enugu Chairman Princeton Branch New Jersey ya na ezigbo odozi akụ ya nwanyị ọma Iyom Julie Owo First Lady Princeton Branch Oya Balonu People's Club Amakano Ebubagu Biafumanye Barrister Sir Nze Imokolo Ebubagu Asina Ebubagu Nechagunu Chairman PCNI Philadelphia Branch The Horse Nyano Odozi Akwụya Lady Rose Okolo First Lady Agụgo nwanyị onye ọma Tochukwu ekene nenu nwoke ọma si ihe ọma eje Honorable Ima English Adimole Honorable Sir Ima English Adimole nwoke ọma si ihe ọma Ichie gburugburu Ogwichi dollar na Hennessy emoji ọgaranya maka esi eli ego akụgbawala ugbo son of the soil former second vice chairman and founding member New York branch kedu maka mmalite odozi akụ Lolo Mrs. Nkiru Adimole Adankili ụwa niile nwanyị dị mma unu so na ndị anyị ji agala na People's Club Honorable Tony Obi nwata kwata aka bịa kene Honorable Tony Obi nwata kwata aka 1 na People's Club Secretary People's Club of Nigeria International Philadelphia Branch The Horse nke ide ka ọnụ yekwunu onye ọma na-edemede dị mma n'aka Founder and Chairman PDP USA Nwokwelio n'ezigbo odozi akụ nwanyị ọma Mrs. Charity Obi Oledo nwanyị Omobi dị nwanyị ọma Oya Balonu Dr. Anthony Kanu Honorable Secretary People's Club of Nigeria New York Branch The Big Apple nwoke agba ejemba nyana odozi agwa Dr. Mrs. Ngozi Kanu Ugo Bekee
unu nọkwa ya Honorable Chibeze Nwanosike nwa ọsụsọ n'isi ala ngwa Honorable Chibeze Nwanosike nwa ọsụsọ isi ala ngwa North First Vice Chairman People's Club of Nigeria International Philadelphia Branch ezigbo odozi agwa nwanyị ọma bụ Chinyere Nwanosike odozi akụ di ya Oya Baluru Honorable Sadef Akumo Ugo Buzue na Nimo Olunume Ugo Buzue na Nimo Dogu Second Vice Chairman People's Club of Nigeria Philadelphia Branch the host Nyanda ezigbo odozi agwa nwanyị Lady Ifeoma Akumo the quality lady unu nọkwa ya onye ọma Tochukwu ekene nne nwa Meleze ngwa bịa omeka osi abụ nwa Lady D Honorable Chief Lady Doris Ukamaka Anyado Lady D nne nwa Meleze of Amigbo National Second Assistant Secretary and Secretary Emeritus Shero Hill Branch People's Club of Nigeria International Obele fi kobela banenu ebe nnukwu efi amakotere Mother Teresa na Columbus, Ohio, USA Nyana ezigbo di ebo Sir Dr. Emeka Bernard Anyado Honorable Cactus Ozuome Ojiwaya ndị ọma si Nwangele Local Government wepụta onye ọma Tochukwu ekene Honorable Joseph Okafọ onye ọma biko bili nwa Chinemelu Honorable Joseph Okafọ nwa Chinemelu 1 Treasurer Philadelphia Branch nyana ezigbo odozi akụ ya Mrs. Ngozi Okafọ right nwanyị ọma onye ya na nwanne ya onye ya na nwanne ya ife adịka nwanne Sir Professor Ima Ihejirika onye ya na nwanne ya 1 of Ngobala Financial Secretary People's Club of Nigeria Philadelphia Branch nyana odozi akụ ya Lady Chioma Joy Ihejirika oyoyo di ya Oya Baluru People's Club amakano nenezi nwanne m nọbata odogwu onye ijemọnụ ọ bụ onye ka na-ekwunyelu Honorable Sunday Nwegbo odogwu akụlo ụlọ na Nkanu dị n'Enugu Honorable Sunday Nwegbo akụlo ụlọ 1 na Nkanu Enugu State Chief of Protocol People's Club of Nigeria Philadelphia Branch ọgaranya aka Chukwu dị n'arụ gaba n'iru na Chukwu kwu n'azụ nye na ezigbo odozi akụ ya nwanyị ọma obi dị ọcha lechaba Lolo Ego Soni ọmụma sarụ nwanyị ọma
onye ọma Tochukwu ekene unu asị na nwanne mmadụ abụrụ ya nụ ife nasịa na nwanne amannanụ ọya abalị unu People's Club nwere mmadụ nụ anyị ekenezi odogwa ije m ọnụ Prince Chinedu Chihazie Emmanuel Elias The Light of Thailand One Worldwide Odogwu Balaku na nwa People's Club of Nigeria National Prince Chinedu Chihazie Emmanuel Odogwu Light of Thailand Worldwide Odogwu Light of Thailand Worldwide Chinedu Chihazie Odogwu si olu Imo State Light of Thailand ebe nata ebe agosi Chihazie onye ọma Tochukwu ekene anyị ekenezianụ Prince Kanayo Bumudu Ọchọmma of Eli Ọchọmma ya na ezigbo nwunye bụ Dr. Mrs. Yvette Bumudu ezi ụnọ Amaka 1 nwanyị ọma nọ ya balonu aka ekpuchi nwa na Mbaise ya Odogwu nwere Igbo bụ kedu aka ekpuchi ọnwa injinia ole dị mma aka ekpuchi ọnwa Idewu aka ekpuchi ọnwa aka ekpuchi ọnwa 1 na Mbaise onye nweghị nwere ifenu aka dị ekpuchi ọnwa Chief Executive Officer Creative Health Care Service Corporation ezigbo odozi agwa nwanyị ọma bụ Lọlọ obi dị mma ole dị mma achala ugo nwanyị ọma ngala kwesịrị ya anyị ekenezianụ Honorable Dominic Akanọ Akụluo ụlọ 1 of Nkwere Akụyi ilulu ụlọ ya na ezigbo odozi akwa nwanyị ọma Lọlọ Amaka Akanọ Ugo Simba 1 unu so na People's Club of Nigeria Philadelphia branch anyị ekenezianụ Chief Stanley Ifeanyi Chukwudike Senior nwa Chinyelu Ugonamike former Financial Secretary People's Club of Nigeria Philadelphia branch Councilman and Editor Chester County President CEO Sideway Consultant onye ọma n'iso webilinu People's Club nwefunwefunu Honorable Sir Michael Mmadụfọrọ onye ọma n'ịdị mma Honorable Sir Michael Mmadụfọrọ Social Secretary DCLI Philadelphia branch n'ezigbo odozi agwa nwanyị ọma Lady Deborah Mmadụfọrọ unu so na People's Club of Nigeria Philadelphia branch ọya abalị unu ndị anyị na-akpọzuru avụ na-ewe n'iwe n'uru mana a na-eme ya ka o wee dị mma n'ụlọ
oge ọzọ anyị ebidokwa ebe anyị kwụsịrị maka na echi adị akọ n'igwe nụ onye na-amara ebe mmiri si bido n'ụwa onwe ka ọ mara ebe ọ nọ kwụsịnụ People's Club bụ isi mmiri onye basi odebelu nwa nwanụ babụ nwa tototo ngwa ndị be anyị ka eme n'ụkwụ n'ala amara so ya enyo bụ egwu amara so ya enyo bụ egwu ma amara so ya enyo bụ egwu isi nnụlụ egwu mụ ga-eme ya li ntị nnụlụ egwu mụ ga-egwe n'isi egwu m onye ọma totu arụ mba egwu ugwu aka mba egwu ọnụ mba egwu ukwu mba egwu a kalọmaka ka ije ka igbo gbanyagba egwu ọgaranya asị na ọ bụ ukwu bụ egwu nu ndị nne gbọrọ bụ na-enwere iwe na mmadụ karịrị akarị oge ọzọ anyị ebido ebe anyị kwụsị nwanne m